She come for me. If they do grease, they don't go hear word. They must hear word. Yes, now so, Oga, now so. They must hear word by the Almighty God. God bless them when they come. God punish them. Today, not today. Today, not today. So you see, now so, another one again. God punish them. Yes. Gone here. December Okigwe. Yesterday, 10th of August. How about Okigwe? How bush youth from 18 years go up? How from 17 years go up? How for 17 years go up? How and from 18 years go up. How civilian? What even? Hello Biafrans, welcome to Magnetic Jigs TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 11th of August 2025, we, the team of Magnetic Jigs TV, is reporting this news to you today. Omo, it is a bad news. This one around is a bad news. This bad news happened yesterday, being 10th of August 2025 in Okigwe. Musa and Asari boys entered Okigwe, one of the communities in Okigwe, just as Commander Gentle has reported before, telling people to vacate Okigwe because a strong danger is coming. And indeed, that danger has also entered Okigwe. It came indeed. This time around, the Musa and the Asari guys, they came in battalions. They entered one particular community there in Okigwe, and they started slaughtering people. The worst part of it is and was videos in data like one young guy ketana no far from this video ketana. That young guy to one neighbor here I see. I am able to and so makana platform aga allow kafia. But the news is indeed a very sad news. I will share in the mad neighbor see I see Wakashia on the mad because properties and anything about the variable have for there. Kedu di heneme no boda, kedu di heneme no boda. Kedu di heneme no boda, we keep asking this question. Kedu di heneme no boda. Rule of engagement or the sequare or bikono. They just entered our community or they started that is buying any human being they see on site, provided that you are a male child and provided that you are up to 16 or 15 or 17 years upwards. They go just buy you. I'm telling you, they go just buy you. Guys, just watch this video to the end and you will understand that Okigwe is indeed crying for help. Just pray for Okigwe wherever you are. Are you in diaspora? Are you anywhere? Call your loved ones. Tell your loved ones to be very careful. If they are in Okigwe, they should be very careful. Or if possible, send money to them. Let them leave Okigwe. If your family is in Okigwe, just send money to your mom, to your father, to your uncle, to your loved ones. They should vacate Okigwe for now. If it is Omaya, let them enter Omaya. If it is any other part of the Imo state, let them enter there. For now, at the moment, Okigwe is very, very hot, guys. Okigwe is very, very hot. They are called Okiga Waketa. Look what Okigwe the dry. Look what civilian. Habonia Habri ishi. Kenya. Eba Bruma the Brunia ishi. Buma the Brishi. Le. Civilian, Bonya, Brishi, I call youth, Batul on the Madoko. Batul on the Madoko. Then Lennon Okigwe, a man of the look at Nigeria Zoom. The cool on the Mado, Zoe Junu on the Mado. My Minihu, Mayhu Hakajunihu, Mulhame Bremepicanco. When because Lenda Nigeria Menulo, shop Mulan the Mother Okigwe. Yesterday, being 10th. We have Mulan the Mother. Go for never Budishi, or for civilian Budishi. Let my shop on the Mother.
len m ụlọ ndị mmadụ ha makacha gate gaa n'ụlọ fụcha ihe niile juru n'ụlọ gwụrụ agwụ today tent as in yesterday tent ole ihe niile n'ụlọ gwụrụ agwụ ihe niile n'ụlọ gwụrụ agwụ lekwacha akwụkwọ ha lekwacha ma arụsi ha ṅụrụ aṅụ ma arụsi ha ṅụchara aṅụ lekwa ụlọ mmadụ ya mere ụlọ mmadụ lee shọp mmadụ yesterday 10th of August ekwe ihe mere ụlọ mmadụ na Okigwe kutucha ma fence mmadụ na Okigwe ndị amị with ndị Fulani join team ha join up ada aga Okigwe aga kịta ihe na-eme na Okigwe kịta na-agbagotere ihe na-eme kịta na-agbagotere that is here ụdịka ihe a na-eme na Okigwe na-abụrụkwa ndị obere ya I'm telling you guys, so we all should be careful. Just put call to your loved ones in Okigwe, alert them and make sure that they are secure. Anywhere they are, keep calling them because things are already happening seriously in Okigwe. Ihe ji kpụrụ mbụ maka na mụ na ha nwere written agreement and I will defend it. Because even I mean as I dey hoda ekwenye ho na that thing, nkara ika no kuje prison by now. Chineke ajụ. Enwere ebe a na-akpọ Abatua. Enwere ebe a na-akpọ Abatua na Abuja. Abatua. Enwere ndị a na-akpọ IRT. This IRT bụ ndị police. Mana ọkwa ha bụ ha na-ejide ndị kidnappers and all that. So na that place can no matter that na mmadụ ga-abụnwu a commissioner of police bụrụkwa lawyer at the same time. Ndị akwadoro na akwadoro ya ọfụma o. Ifu ebe police ime gị arrest bụ ya bụ barrister na-ekpe gị ikpe. Ọdịrị na-ejideru chief judge akwụkwọ na-achịpụtara ya akwụkwọ bụrụ onye gọọmenti kwụrụ ụgwọ for them to take you in. Akwefu onye elijiri afọ ama mpụta nkwekwu okwu Biafra. This pastor has always been calling on the government of Nigeria to release Mazi Nnamdi Kanu because the release of Mazi Nnamdi Kanu is going to solve so many insecurities in the Biafran land. It's going to stop so many things. It's going to make us to know who is actually working for Biafra and who is actually fighting Biafra. This is exactly why this pastor has been singing it like a song to the ears of the government to allow Mazi Nnamdi Kanu to go. Allow someone Ekpa to go. Let us know exact thing that is happening, but they won't hear. They do not want to hear. They do not want to hear. Why all this spying? This spying has getting out of hands. Indeed, this spying has getting out of hands. God Almighty, please come and help us. People are being spied anyhow in Okigwe. People are being spied anyhow in Biafra land. People are being spied anyhow. For how long shall we take this? For how long shall this go? Unto God Almighty we call for help. From government, can we help ije Chineke bom na Biafra? Na that day ka ọnwụ m ga-ezu dem. Onye ọbụla tie ise and n'ahịa ka nọ mie. So nwere ego n'ọbụla unu si m sign ya na check a m ga sign. Nsign ya bụ ọnwụ m ka m na sign. Gịnị ka o mezi? Ọ dị pick call m. Biafra memu na so many of my big people. I'm ndị mean by big people. Hancha niile, most of them are the pick my call. So ọ dịrị easy otu ndị mmadụ si chee ihe. Inwe ike kwute okwu Biafra n'iru asị gị no problem. Mana afụkwa ha nụ na ịdị serious. Onye ọbụla enye gị chance. Some of the big man no get n'akụkụ. Nesa say let's go. How serious you are, they will give you chance. That is what is happening to us in this land, Biafran land. But the Chineke eganya, I had defend the corner. Ask him number pastor. Yes. One chief was saying that na Kediyo Geji Ama that I'm not going back from Biafra. Kediyo Geji Ama that name we shake him that I will not drop
kedu ihe ọ ga-eji ama that na orute echi man drop ha gbapụ ọhịa mkpụta iru afọ ọnụ ma adị m akpụ ya akpụ mkpụgodu nke a adị m akpụ this place mkpụtụ ya chisi ya na tebụl see ya this thing should be a oath I took that na m ga-anọ ndụ a for Biafra and no going back. Tọsi ya gasị bụ na ego m gwụrụ mana as long as no Chineke ka no freedom ka m ji ejie Chineke ama nkwe ka nnachi azụ to that level ndị mmadụ na-eche na m ga-anachi ọma nkwe because no ndị na-eche ka ime ihe before ha serious and anyị ga-eme ihe I know good time. Enwere ihe ngwa one Reverend Father. We go do something now. Ask him Reverend Father because us na ya man n'ọgụ. Nse na ya man nnukwu ọgụ. Mana Reverend Father. Mana Jesus n'onwe ya bụ nwoke ike. Even from the heaven, they know that no. Even from heaven, they know that no bụ na mmadụ anwụrụ ihe ama mme. Nyanwa made adị ji were ọbara ya wee gbarụ mmehie. Nigeria will never take us serious if we don't show them seriousness. They will never see us important if we don't show them the importance. Many have gone and we see they go. And I tell you, brother, we still there inside bush. I tell you, another plan unji now. Another plan unji now. Another plan unji now, to know how we are going to be. Actually, how many muaga, how many trailer muagi wotengu na kwa Biafra, as in uniform Biafra, obro kwa the army, obro nke army ya, uniform Biafran uniform. Kam wetego nke ndi my village complete, mumu nwanyị ma nwoke, nke Ebonyi State. Obro na that day I na-eme nchete Biafra onye ọbụla yiri dị akwa because ofu onye yirie amị akpụrụ ya mmadụ na-abụ yirie polisi akpụrụ ya mana anyị dị 1000 yirie hapụta ha gbafee ya agbafe because majority carries the vote. By the time ọ na-eme otu a na Anambra, by the time ọ na-eme otu a na Enugu, by the time on a motu and Imo State, Abia State, na Igbo, Nine, then the second thing I need Igbo. He creates Mazen Nandekano. I mean Mazen Nandekano. And when Mazen Nandekano eto na Babame market. Mazen Nandekano eto na Obosi, Mbuko Obosi. And when Mazen Nandekano eto na Abia State. When Mazen Nandekano eto na Aba eba na-emeshu. When Mazen Nandekano to that level of capacity and determination, I conquer that ofonye adi more here. Once we conquer it, when this Mazen Nandekanos no longer Mazen Nandekano, when this Mazen Nandekanos jam together, Jesus will rest in peace. Because abia na family amucho onye ọbụla jucho yi ụfọdụ ga na-abụnda family ọsọ. Ọ na-adị mma mụta barista mụta nka sị mụtakwa onye ga na-anụ ọgụ. So bikonu maka ndị jụrụ ajụjụ before enidbe m ego ma ọ bụ any support. Time ahụ luo m ga-eme ka unu marụ. And before make unu marụ, unu ga-afụkwa na evidence fu ebe ejelu fu ya na-eme. Mana I don't believe no onwe ga-emegide because I didn't read the money na vam. Onwe ndị mmadụ dị very trick. Iwepụta na iwere ego, he wepụtara gị na ha ma eri ego. So you must be wise. You must be very, very wise. So before you anybody anything,
you have to create a strategy that you will monitor that person and make sure before when follow already, but I have to trust you first. I have to trust you first and make sure the man's power genuine mad intimidate. Daddy, onwe atu ayi na ebe anu ato mi ji obi nwanne bossisi enwe some things nwoke na edose and some of those things bụ defense nwoke, you get, because ka ika jidego di otu a, but my happiness bụ na ụmụ nwanne m na ha aghọta m nwayọ nwayọ. N'ozi na problem m na-enwe bụ na anyị na-enwetenwu ndị ejiri ego by na a ga-enye ha ego ha, as in ịgwa ha na ị ga-enye ha ihe ha niile ha nidi, mana ndị nke ahụ jikwa n'ego ka a ga-esi enweta ha onye nwa bụ iji anụnwa nji efi ejegasị, so that ka onye ọbụla ji aka agbuo onwe ya hapụ isi n'ọnwa nne egburu ya. And ịma onwe ya ị ga-eme mmadụ asị na ịkwanye ha ọrụ ugwu ịma ka Igbo anyị si dị, so all that ugwu ka nna kwanyegasị now ka m make sure that na m fulfill all mandates. And enwere ihe mụ na His Excellency na Ghana kparụ nna kwa ha eche ka m ga-esi follow that idea, because the more you meet these people, the more ka ha na-enyekwa gị their own wisdom and ihe ha gabigago political and all that. So o nwekwa one idea onye m n'ihe m na-aga ije, so and I'm trying to execute the idea, you know. Enwere onye ga-apụtanwu, even some of the things I do here na-apụta na-ekwu sometimes. I don't think na some of us ga-emenwe, because anybody make para ma bịa kpụrụ onye ahụ, anybody make para ma bịa kpụrụ onye ahụ, mana ha ka na-esetiri m traps. Even ma ebe anụnwa anyị na-akpa ihe anụnwa ha na-watch m. They are watching me, they are following every step. Onye ahụ mee na ọ bụrụ ihe niile iwatch asụbe m oyibo taa, because nchọ ka ikpo akpa nkata siri ike, mana don't be surprised even man Igbo nwanyị na-asụ bụkwara ihe ụmụ nwanne anyị bụ ndị Igbo bie ga-ele anyị. Agwa m ya ndị IPOP, asị m ha that na IPOP dị 100, 40 bụ saboteurs. Oke nọ n'ụlọ bịa gwara nke nọ n'ọhịa na azụ dị na ngịga. Ma onye ga-apụta ebe a soro si anyị, hey, Ebube Jizọs ka esi aga, just count me in. Adị m account gị in, sir, until I pray about it, until I see that your money is not your love is not for money, Ebube Jesus, but for love of Biafra, love of your people. You cannot compare maka Biafra. Yes, I will. Yes. It is sure that now achọkwa this nke anụnwa ndị Africa jijide ndị ọcha jijide anyị n'ọrụ, enwere ya na-etikarị, I will die for my brother, I will die for my brother. You don't take that kind oath n'ebe m nọ. You will not die for me, you will fight for me. Ndị ọcha dị alike ka ha nụ this thing, ya na like ka ha nụ, I will die for my brother. Oyibo man, I will not die for my brother, I will fight for my brother. Because when you will die for your brother, it's because you are weak. But when they know that you are ready to fight for your brother, they will be scared to come, because they know that it's war. Onye menji saka, over na iga kwụsịtụ your godun dia self. I will go to phobia. Do this Biafran totia. Then ka gwazie Nigeria that no onye ha jikwebo country nwe.
Obro Nigeria property. Anya uwe no n'ime na. Awadi wa anya ka jiwana so. Ba jide nan kan I need to hear your happy. Send the other letter. Please. Atararu. Please, Adron. Ọ dị ka a na-eche ka emejiji ebe a na-eme ka ọ dabịa from above. Ọ na ndị mmadụ ọ na-abụ nnekwu adị na-agwa ha si adat na. Ana ya ba jiko na ndị they will not release him. They will not. Because ọ dị ka nwaanyị ku nwa n'aka. Nwaanyị ku nwa n'aka na-eti deromaka o agụ na-egbu mụ na nwa m o deromaka o. Then only one person the na mmadụ na ndị mmadụ ga-anụ olu nwaanyị ha nụrụ nwaanyị otu ọ na-etinyere ụmụaka onyere ụmụaka ha nwee ike inye ụmụaka ego ọba ọgaranya. Then what they will do is they kuru nwa ahụ. Are we together? Ha kuru nwa ahụ from that lady. Ihe the lady ga na-etizi bụ release my child, oh, release my child, oh. The story will change. That is the game they are playing on us. Biafra is spiritual. Thank you, fans. Thank you, everyone, for listening or watching this video. Remember to subscribe with us, Magnetic Gist TV, for we remain the best. Do us a favor to share this video, and let us interact in our comment section. We all love you. Bye.